Igbo mmanụ ekene m unu. Onye nọ na n'onu ya bụ Nwaada Ngozi Mmadụ, onye na-ewetara gị ozi ihe na-eme n'ala Igbo. Gee ntị ka ịnụ ozi nke anyị ji wee bịa n'oge a. Onye isi ala Anambra steeti ahọpụtala ndị nyocha ga-eleba anya n'akwụkwọ ule adịgboroja nwata nwa akwụkwọ Anambra ji. Geenụ ọkwa nke a n'uju ya. Onye nlekọta anya nke ndị Anambra bụ Gọvanọ Soludo ewubela otu ndị nyocha ndị ga-eneba anya n'akwụkwọ ule nke akpọrọ Unified Territory Matriculation Examination nke Ejikeme mmesoma bụ nwata akwụkwọ Anambra ji. Ozi gbasara n'ụbọchị ụka gara aga bụ abalị 2 n'ọnwa asaa n'afọ 2023. Oge ndị otu nchịkọta ule bụ Joint Administration and Matriculation Board nke eji JAMB wee mara gbasara ozi wee sị na ha ga-emesi mmesoma ike maka akwụkwọ ule adịgboroja oji. Ndị JAMB sị na ya bụ nwata nwaanyị nwere 249, ya bụ 249 scores, mana akwụkwọ ule Ejikeme ji na-egosi na o nwere 362, ya bụ 362 scores. Ọ bụ nke a mere eji si na ya bụ akwụkwọ ule bụ adịgboroja. Maazị Innocent Chukwuma bụ onye na-emepụta ụgbọala n'ala Igbo nke eji Innocent Moto wee mara, nyere ya bụ nwatakịrị onyinye ihe nrite nke pụtara ₦3, ya bụ 3 million naira, maka ịgụ akwụkwọ ya bụ nke akpọrọ scholarship n'ọnụ oyibo. Onyinye nke a bụ maka na ya bụ nwata nwaanyị mere ọfụma na ya bụ ule. Ọ bụghịkwa sọsọ nke a, maka na ndị Anambra steeti gọọmenti chọkwara inye ya bụ nwaada Anambra nkwado dịka ọkachakacha na ya bụ ule. Dịka ozi onye nchịkwa ụlọ akwụkwọ niile na Anambra bụ Anambra State Commissioner for Education Prof. Ngozi Chuma Ude sịrị na ndị nchịkwa Anambra ahọpụtala ndị nyocha ndị ga-eleba anya na ya bụ okwu na-agbasa ụwa niile kemgbe ụbọchị ụka. N'ọnụokwu Prof. Ude, ọ sịrị ewubela otu ndị nyocha ya na ndị nchekwa obodo ga-eneba anya na ya bụ ebubo akwụkwọ ule adịgboroja nke eboro mmesoma Ejikeme, onye gosipụtara na mpaghara soshal midia dịka onye kacha wee mee ọfụma na ya bụ ule JAMB. Ya bụ onye isi ala ụlọ akwụkwọ niile si na ya bụ akụkọ bụ ihe ihere, ọtụmadụ ugbu a Gọvanọ Soludo na-agbanwe usoro agụmakwụkwọ nke ndị Anambra. Mana otu ọbụla, Prof. Ude kelere Nkechi nyere ume bụ onye bụ ọkachakacha enwere ugbu a n'ihi na o nwere 360, ya bụ 360 scores na ya bụ ule JAMB. Igbo ndị ọma, ebe a ka ozi nke a ga-abịa n'isi njedebe. Cheta na ndị jikọtara aka wee na-ewepụtara gozi a bụ Igbo Amaka TV ya na Impact Citizen TV. Nọdụnụ mma ka emesịanụ.